Call me back. Jesus Christ. Because wahala. Hey, biko. Hey. Ele mko ni ana. Itu mi ha jende. Makati ke magari ha kan kubo giye. Onye kida kpokotara gari a. Kam ni enwe na ga na biko na enwe na ga. Ano. Na ge ri nketa nwura anwu. Oyo ga biko. Make it put the gari na la tije. Ni chukura ajuju. Hey! Chiwo na leine ayubu madu. Nge buru madu kama. Chiwo na. Nge buru madu kama. Ya. Mi get ajuju. Ele me chamaga. Jarimu. Ele me chamaga ya. Ija nya beko gari. Ija na fa. Chiwo na this woman have maka biko ele. Abagara mumba. Let me go. Abagara mumba. Ele chamaga like this now. O ya hozo. Let me go gari. Have maka. Ibe ko gari naka. O ti se me. Ibe ko gari. Na have maka biko ele. Ama ko ma yin o. Have maka. Na nke kenyi me ko. Have maka na. Oha ji mo wo. 1000 naira. Ti ga make you naka. O yem tro ki bu. Maka small gari am. Igala wo. Have you want you rape. Send it to rape. What are you now? Make it 500. Make it. I'm here. Hey! I'm belem ke womu. Let me go. Give you anga jim me chikos. Eh? Le kwa wallet go. Ese de mi ha mat. Ale sa wo monya ke na kwoto. Le bi. Ni wonu go. Eh, le bi hi jaga hoje. Wore gari. Gari o ha
Jim. Gaga wuforum. You know better Ngoso. Alice I no do sorry. Him na ti aga no wa mo wi mo si so me mbekura. Ahia wo. Him me mbekura. Hey. Jijao, amandiro mala lolemo. Asina mo bo ahia e. Asem sa, amandiro me popula no me. Asim. Oh. Ebe mo wo no mano. Aga ma worere. Alice. It's a head down. Alice, come on, John. Alice. Imo Comedy. Alice has my job. Only here crying obi. Each the gap bonus of a welcome madam. Alice, you know, making Kapopan is yoku. Koshi wears in the law, Koshi why high and Alice. It may lie too much in this family. We have a name to protect for crying out loud. Eh? I get on the Minasa Patanga. Catch him, you joke. Get no Minasa Graka, Kakawibre, Ndrana. Yaga, I'm praying them to protect Unamre. Family on Raha. Is it? Eh? You ain't getting hands up. What are we all? But, okay, when I am Zurona, I got him. One, I him name them Bacala, listen to me. Nami Mele, Pragma, I am Gaware, Unum with the name. Eh? Come on, Lissy, Jim with Teruno. Go on. Go on, nation before I thought I remember not Alice. Come on, is yoku. Bido tata gabalis. We pake wone for tipo waka mad. Uno lotaram. I'd like too much this family. Chokwe. Uno lotaram. Another one. Uno lotaram ya no wine na adi. Uno lotana mo kubu adim. Ram bibi kubu ya nwa. Ram nwa ke kubu. Ya fomu. Ama agba no fi. Akọ na ejido la yemu wan weji. Alice. Awu ma dan weji. Alice. Alice. Owa ham. Kamo kwa ngejioku. This family will name to protect. I will Christian family. Ask him the game right now. Him right now report bagare fe fadaka. Akosha na tori. Owa na bang Alice. We na bengi shi. Job gela mo. Hene memnishi. Eh? Oh hene memnishi. Ipoti kitu go job yam. Kakwa go. Akwa mo maji he. Is it? It's mo so. Asma ko mani he. Umoji obo dere kan akokwa mhanye akpaligbele nko ngi he piago gbaga pipia oh chiko kan gbaga amage nkiti ko tin na shekeli amage nkiti ugbu a ntụgharị ọtakwa nchigere gochi gbakọ gbama pipia ticha nwe denta mana ma pipia oke were gare mu kwafuo ki chiko kam lebi anya yes bedem sorry you know babusu Alice I like the sorry I like the sorry yes I'm sorry wa biam yes I'm sorry mkelie o ba nki gwem na rubo oku him put it in yaw iwu Moses give me megura give me mekariago so banod lem ma kwasara I ga hoto gari e wesi go fu ihe ni hu chukwu na Alice ken chupo na this family agi me melie onye uchi bia lelo gi ke ma bu maka chukwu mi na go ugbu a ebote mi na go ugbu a ele onye yiri ibu agaji mewe bi putire eziokwu ileleru onwe ga aja leru iri ibu agaji mewe bi so when ahụ hem na-eke gị he nge mebi juwa akpa go go da gbiri gala nu da na ero dro na na-eje chil mmanya mro logo te gị pụọ mbreji kpọmkwem mụnwa Jeremiah aga m akụ gị ihe gakwa juru nwunye gị ajụjụ otu m na-eji aka ya ka ọnwụ nkịta ya ga aja dị m lọgịda agwa gị ama akụkwa gị ụta ama aka
Nsobanod. Mbochi nta ka cha na orange. Ancha. At least asking mbochi nta I got you na orange. Every one of the family and one have to protect. I'm a make imara. I'm a make imara. Imaga why I say Ebola or when we bush bia. Queen Galis, Makachuku, who's here about to get me? I'm not nadi. Agla ngie. I'm not nadi. Bagro mo Galis. Jeremiah no nadi. Jeremiah me ka hago. He Jeremiah wo prophet mana kegi uka akwukwo nkata. Akwukwo Bible ana ashaga asha. Nsobana. Kegi mo mko agam dog. And what them time? Ma shey. Boss it ka cha na orange. I got you na orange Alice. Who's here about to get me? Okwa na ejin. Aba mama na gana onye bu support na ejin. Mu wa ya na cha ejin like this. Mu wa hold America mu wa. Nsobadra. Jeremiah. Nsobadra Alice. Agula go gad ka. Jeremiah. Agru lamentation ya for Jeremiah. Go revelation ya for Jeremiah. Ama shine with Bokado. Ama je. You don't even get me pass. Bo la kurum non. Na ka wu man ojo. Awu me na mande uroboda. Agi me mechechu wi he n'oboda. Unu were ze pe ekwere. Mo anya wo. Wọ́n na wa ye ya. Abranga wo se ni bo na to re ni ma le si na we je ki we pa ya. Ki we pa ya ki we po. Ki we bi ki we po. Yo na ko fa ko ka ka anti. Ama wo be. O we yi ge me. Ama wo be. Aka ni so we yi ge me. Ama wo be. O we yi ge me. O we yi ge me. Ama wo be. Aka ni. Hey. Chineke na. Bia. Ale. Kani ko mo wa. Bia. Kapro mo wa. Kapro wa. Ola. Ele yo para ka wo ni so wo yi ko ni sinu la. Ola. O mo ni ni ebe. Kele mamu. Obiaru ju pa aka. Biko were ozu bucket na ama me ihe o dika ya. Mo to mpanaka. Okwe hula. O chori buru mu nwa. Iri itachala nke gi n'onu. I were la nke gi besha pepesi ucha se ki gboro mu nke. Chokwa oso nwa. Ele nwa. Eberie. Mpanaka. Nwanyare. Mwikampa. Kwifuru onu ga. Ibe gi ha na ebugari akara bread. Na-ere. Ki kwa akpokwu n'uka. Akpokwu n'uka ka ị na-ebugari ebe niile ebe ire na ade megi. Eshogo onu re dera. Chekwa ma akwakwa do. Ina bia. Chekwa nwa ka bra yo. Eliho. Maya nwa. Ani se eliho. Eliho ko una ga de ko ka mmadụ no meto. Jukwa ihe achara ka granọtọ. Jukwa ihe na-afụkasị ahụ. Alice ogun. Jojo mpanaka nọ n'ihu. Eleke ma jojo onye so jojo. Alice oli ihe mere na ogun eme. Aghọtadụ m ụdị nsogbu mmadụ nọ n'ime nke na family nke a biko kwanụ. Eleke wee mmiri na list eme na list a ga-agbalaga na ezinụlọ. Eleke mgbe ọla gị hapụ ekwensu abata n'ime gị yiri gị dịka uwe. Unu agala akpọ m ahụ. Eleghị mgbe ọla agba alisa akpa ekwensu. Agba alisa kwa ọwụdụ na achọmokwu. Elete isi hapụ gewe onwe gị oge ekwensu abaiga gị n'ime. Ụmụasị ibe gị na-egewe onwe ha oge mmụọ Chineke abaiga ha n'ime. Yiri ha dịka uwe otu oyi anyị. Anyị si ụlọ ekpere ka ụtụtụ ka m nọ ejila m ikpere m ote gaa ụlọ nsọ nzukọ rank nga m na-eme ntasid na ezinụlọ nga m na-ekpe ekpere wuru ọnụ wụsa n'ukwu obe nsọ si Chineke chekwawa ya ezinụlọ anyị ka ihere ghapụ ime anyị dịka ndị iro chiri chọka ihere ma ọnwụ ihe ọjọọ famili ọ ga-abụ ndị mmadụ na-egbute anyị ote ha anyị n'ọgwụgwọ nsọ ha na-egbute anyị ote ha anyị freedom ọ wee ebe ọ ga-agba ụlọ ewere buket ya na ana-alụ ya na-akwụ mmemme na-akwụ nyanyanya ọnwụ na-aga agbụlagara na agbụlagara agwara m anyarị nnọọ nga flag n'uguzo nga mgbuchigari ihe ka ogu maka Alice awụdụbụ onye nsogbu mgbuchigari ihe ka ogu si ihe ọbụla gbasatara Alice ya wepụ aka wepụ anya azịkwa n'ụkwụ ya buru ozu onwe ya kalaga n'ime bọket ọrụ mma nna anyị biko unu ga-adọ ya aka na ntị ya kpọzina nwa m aha biko cherekwe biko let me understood something biko ọwụ na bọket nkịtị iwu ihe na-akwụ mmemme a n'elu na nche m ezuru oshi ma ọwụdụ bọket nkịtị ọwụdụ bọket nkịtị ọ bọket Alice bọket m ri iche ihe nke ụwa bọket wa alawa aghara mgbe ị bịaga n'ụwa ibu bọket pụta jụọ ya mgbọsị Chineke kere gị iji bọket bi ụwa akwụkwọ nsọ mere ka anyị mata sọ ọtọ ka anyị gbara bịa n'ime ụwa ọtọ wa ihe anyị ga-agba ala ibu bọket bi ụwa e mere gwa ya na akwụkwọ Jeremaya ebe anyị gụpụrụ ụda Fada Marcus gụrụ ya gụọ ya kwuo ya ji eme ozi ọma ịnọ mgbe e kwuru ede Jeremaya si na o kwuru ya Jeremaya isi nke mbụ che na amaokwu nke 4 ruo na nke 16 ya bụ ekwu osisi na onye ọbụla nwere ihe abụọ ya nye nwunye ya otu gị hụ ka nwunye gị bụ ọnụ ma gị nọrọ gba nkịtị
ma ị nwekwara ihe ị ga-eji nye nwunye gị ya rie nri onye ahụ ọkụ ala mma wee bụ obi chokwe akwụkwọ nsọ kwuru ekwu chokwe obi ka nsị mushiki disifu inweshike ighachi bren m akwụkwọ nsọ Jeremaya sị onye nwere onye ahụmalisi ngwa ahụdomalisi ebele inweshike convince m ka m kweta n'ihe akwụkwọ nsọ na-ekwu na atụwali achị ịga chọọchị Alice chegharịa bụrụ onwe gị nye Chineke nna ọ bụ na mmadụ niile ga na-ebi ndụ otu m si ebi ndụ ụwa akara iwe ebe nlekwasị anya na-ekwe m na-ada zogbuli ahụ Chineke nna bi n'eluigwe madatina na ihe m nọ n'ụwa ụwa bụ ihe efu ụwa walawa aghara ewerele m ụwa dịka okpokoro ụwa ihe m na-akpọ ya ụwa nwoke na okpokoro ụwa gị rụchabedo ụlọ elu rụọ ụlọ ala gbaa moto elu gbụọ gọvanọ at the end of every semester ya wụ gị nwụọ na nga ga-enye na olitin iji alagawa igbo ozu igbe wekwere sef iji dị alaga aka ka ga-eri ya n'ala ili aka ka ị gbara bịa n'ụwa aka ka ị gba ala ohe m ji na-ebi ndụ ke m ndụba akwomi achadụ m ka ihe ụwa distọbụ ọmụma onye ndụ m nsogbu ndị famili anyị ọ ga-awụ onye gafewe agafe wuru onye bụ ọrịa ya kamata nga ote ya n'ala ya nwere onwe ya ndị famili anyị dịka ohimiri basanda ọ na-awụ onye gafewe ote ya jikpute nga ya nwere onwe enwe onye ha na-ara ahụ ya bịa nga kọsa mkpa ya n'Ukwu Obe ya alawa nwere onwe ọ famili ọ ga-awụ apụta ya wụrụ nga a na-eme okwu n'ụka ya apụta ụgbọ ajọ gịnị na-ese okwu chokwe gasị ga-akwe m ihe na-abụ gị mege bụ samasị n'ahụ mgbere nọ bọket akwụchie gị si gị kike bọket laala mmụọ ịbịakwara nga abụ pupupupu onye ime eluigwe n'ọnụ onye ime eluigwe nna m idiwe ihe niile asa bụrụgo n'elu obe bụmagụ na-asụpọ stil gị nagide ya a na-abụsa gasị ịmakwasị asị m ụwa ọgwụgwọ nsọ asị m ka nna bụrụ ote were aja gwọrugbo otu na Kraịst shiri ọsọ anyị we will do to those who do unto us ya wụ na anyị nwa ga-eme karịa dịka ya nwa bụ Chineke shiri mee ọ sị na asọ mmiri ka o tesara n'ala were ya ete onye isi n'anya onye isi wee hụ ụtụ awụdụ m Kraịst obi ka nsị ihe nwụwa Alice nwe dị n'obe akpọgidere m lekwa m ka m guzo akọwele blasphemous akọwele amakwana m akwụkwọ nsọ na-akpa ahụ ama m ya ama nsogbu anọ ebe o shiri ọta dị ka ntị ka m akwụkwọ nke bụ eziokwu onye ọwụra were nke esiza anyị esiza hapụ na Alice ihe maka ọwụ bichichiri dị n'ọtọ ọrịa yiri ntarị imo odebudebu erikakwa ka nwaanyị ederede sọrọ na Alice ọsụmọsụ asị m sọrọ gị mike ka iwetegoro ọnụ nwandụrụ ala gị mike iwetegoro ọnụ makwasị eriri gị asị eriri gị eri ele otu ijiri mmụọ ndị ọcha abụọ mmụọ ndị ogologo na-etodo ọchụ na-arịtị eyite akwa welalụ n'ụlọ abịa bụọrọ gị ya akwa gị nabata Jeremaya nshi ọhịa egwu Chineke wezụga chọọchị m shi taa maka chukwu ana m egwu ala ili ị na-eme gịnị ana m egwu ala ili ị na-anyụ shi nsogbu anọdụ ị na-anyụ shi ka anyị lewe obi Samaria nene ya ebere ave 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 Maria were obi hụnanya gbaghara ya njọ ya ave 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 Maria dakwasị ya ka ọ mata n'ihe ọ na-ekwu bụ sọ njọ ave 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 Maria Alice sekpụrala ka ikpele gị ekpere ekwensu na-anara ekpere ha narịela Who took my money? Onye nwere ego ndobe? Onwe ego m nwere. Ego nji esa anwụrụ. Ego iji esa anwụrụ ka ekwu. Oke iwe. Iwere ya na-atụ aka wee n'aka fada. Butuo m o. Ikechukwu. Wole ebe. Batuo mmadụ. Batuo anyị ọsọ. Batuo anyị. Jigo aka gị enu. Mma akpọbụ gị n'obi. Mgbe ifili na gị na Jizọs dị na mma. Mma akpọbụ gị n'obi taa. Ikechukwu akaja niile eme mgba Kraịst anatakwala ya n'elu obe o Kraịst anakwala akaja n'elu obe Ikechukwu ọkwa nna gị ka ị na-eke agwụ Ikechukwu ọkwa nna mụrụ gị amụ asị ekekwere nga agba ote n'ime afọ kepụ gị ndụkwa apụta ụwa ihe ọbụla ị mekwere ma ụmụ gị ga-emekwa gị Ikechukwu
Oh, Obinigwe gbara nkịtị. Nna m ekene ha onye ozi ga-eriri. Kepala okwu Chineke eriri. Mana ike shido ọnụ m. You can only insult my body, but you cannot insult my mouth. Okay. Nwesi ike kepala ọnụ m. Isi ike. Okay. Ngwa. Nga ka m ga-anọ ọmụ na gị taa. Enwesi m ike ite ego ụkwụ. Ka nlele ma ndị nsọ ha ga-agba nkịtị. Ka nlele ma ndị eluigwe ha ga-agba nkịtị. Muna gị ga-anọ ebe a. Muna gị ga-anọ ebe a. Kedu ebe ego m dị? Oge m na-enye gị drip. Ana m enye gị drip. Ana m enye gị. Ana m. Ndị mmadụ ga-esi amụta nwa ga-egbu ya n'o. Obinigwe sikwa na igide enye anyị ihe ga-awa anyị isi. Na ngozi ọbụla ị ga-enye anyị bụ ngozi ga-apụrụ anyị uru. Ebe iti weta nwa na nye m ya na-ata nna ya ahụhụ. Gị na-ata m ahụhụ enwesị m ike imepe ọnụ abụghị ọnụ. Maka mmepe ọnụ were ọnụ na ndị eluigwe kegara m tụ nwere ya na-agọzi ndị mmadụ nwere ebe ọgọ na egodo ala ike. Nsogbu ahụ. Ewu elile mma akwasara. Ọ mụ na gị taa. Mụ na ebe m ga-ata ego ụkwụ. Obinigwe parakwa tụlee o. Ikechukwu ihe awụdịkwa ihe ọmụmụ mụrụ ga awụdịkwa gị na-ata m ahụhụ. Igide nna mụrụ gụnụ kedo m n'eriri bịa tọhepụ m na-agbụ n'o. Oturu gbagbuo gị. Akwesị na Kraịst na-atọ mmadụ na-agbụ. Akwesị na Kraịst na-atọ mmadụ na-agbụ. Kraịst ya na anụ mechi aka oshi n'eluigwe gbalata ka ọ bịa tọọ gị na-agbụ. Oturu lachakwa gị anya. Kedu ebe ego Igbo m dị? Nye gị Igbo. Ele otu onye nsọ dị ka m nọ. Onye ozi ọma ama ama ịma na ọwụ lekwe obe nsọ mgbe ọla anọ m n'ukwu obe na-ayọ ayọ. Mgbe were ego m ga-eji atụrụ Chineke mma mma were enye gị were gagazi Igbo. Who does it? Onye na-eme udo mma kama m ga-enye gị m were ego ọbụla m Chineke nyere m ihe a ga-eji atọ edoto onye otu anyị nwụrụ n'ụlọ nzukọ. Mee were dị ego beria levi ma ọta ego ndị Sacred Heart ma ọ were mata ego eji esi fada ego eji azụrụ fada moto kama m ga-enye gị iwere ego gọ ma ego onwe gị ọkụ mmadụ ọ ga-eje ka ji ego zụrụ ọkụ ga-egbu ya egbu kwatọpụ m na agbụ ke nna gị na-agbụ ọkwa mpa gị ka m wụ mpa gị ka m wụ mpa wakwa gị ọnụ ebe ahụ mpa pawa gị ike dị ịda anụ ntị ọbụla ịda anụ ntị ị ga-anọgide ebe onye ọbụla abatachia ị ga-anọgide ebe onye ọbụla abata. Chineke nna m esikwa na ị gaghị enye anyị ahụhụ ka nke m achọ ọkwa abụkwa ndị esi Igbo ekwukwala okwu ege no ikwu okwu ege na mmeju oche apịa ndị etiti isi gị ama mma ịpịa ụcha akwa ife etiti isi gị ọ ga-ama mma ibu ka nnukwu ịgwa m ihe na-eshi gị ebe ị na-atụ ka ndị ọsụ nụ ka ịgwa m ihe na-eshi gị ebe a kịta ka ihe anụ ka o shie gị na-arụ na Igbo Elijah ha na-enwe aṅụrị n'eluigwe na-asị m na nna afụnye ọnwụ na-awụnyelụ m ọnụ na nna afụnye onye ị na ebe a nwa na-akọndem ka ndị ọsụtụ ego Igbo a na-achọ kịta kasụwọ na mmadụ gaji ọkụ mmụọ asị onye ọchụ n'ụwa na gawa ọkụ mmụọ ọ wee eziokwu na ịgbara gbara tiketi gị n'ọkụ mmụọ mana ọwụ gị si n'ụwa ma ego onwe gị ọkụ asị gị si n'ụwa ma ego onwe gị ọkụ i were nna gị kpọgbuo m n'elu obe Chineke nna Obinigwe gịnị ka m mere bụ ụwa gịnị ka m mere obi ka nsị akpọgburu n'elu obe o gịnị ka m mere o emere m nwa gịnị o ọ bụ gịnị ka m mere. Onye nwe generator Igbo? Nke m. Onye nwe generator Igbo ya sị m nke? Who has the generator you are carrying? Onye nwe generator Igbo gị na-ele m anya shi? Ọ gị ka m na-ajụ. Mpọ ihe ọbụla efọla anyị na-eti mkpu nnọọ ka ndị bi n'ụwa mgbamgba amala ihe na-eme. Nwaanyị iji ala ike dị na-aba mba mgbe ọbụla. Ele ihe m ji gịta aba mba? Na onye mgba nkata pilarism m jiri gịta abara gị mba
gwa m otu ụka a ga-emere otu ọ ga-achụ nhụgo ka otu irugbo otu nwa mmadụ narị. Just give me one pathological reason m ga-eji nhụgo ote mkpa ekele Maria n'isi gị m jiri gị daba mba. Ọkụkọta ihe eji etigbu ma ebe buru nwa ya bụrụkwasị ka egbe ghara ya nwa ya n'ọkọ ha na eze nụrụ olu ya mana asị dat na egbe eburule nwa ya. Gwa m ihe onye nwe jenareto ibu mpa jenareto nwa ezuru m ezu onye ji m ụgwọ bụ ihe nwe jenareto mụ ebuli ya. Onye ji gị ụgwọ? Ya awụ aha onye ji gị ụgwọ ele ihe zụrụ ya ka ihe ọ zụrụ gị o butere gị akpa simenti napụnụ nka nje mma ntọ jenareto nwa ka ike nọ n'enwere ọkụ n'ime ụlọ gị ka nnara ikuku n'ụlọ onye ụlọ anyị ka ị ga-ama ego ọkụ. Etu ọ dị mgbe the light of God is enough to us. Ihe Chineke abatabụla nga ya nididi jen ezuru ezu gị mara ebe isi bute jen Iwesike ịba ga nga ihe ngwa onye dịrọ nsọ edịrọ m nsọ iwesike ịba ga ama mkpọrọ gị ndị eluigwe mgbonye gị ikpere ala maka Chineke mgbonyele gị obe nseri gị dala ya. Ụgba bụ oge amara, ụgba bụ oge amara. Chibueze obi kasị ele otu ime ụgbọ ka m si na ya ga-apụtaga nwanne gị kasị m na ịpụwara apụwa n'ụlọ ka anyị ọ dịkwa na mma nna m ụdị adịghị apụrụ m ka m ga gbara fuel ka m tii na jeneretọ m bikọs ime ebe shọpụ m na ebe na-ala isi onye ọzọ na-akpụ isi n'obodo a na-awụdị gị udo dịrị gị mpụta ka m na-apụta jeneretọ m ji ala isi afọrọ m ya ma ndị bọs ha na-agwa m na nwa gị nwoke bịakwara tikwere ndị ọzọ chọkwara m bịa na shọpụ mgbe m na-anọghị ya lewe anya jeneretọ ma na-achọzi achọ ajọla m onye ọbụla jụọ nta jụ ime onwere ekwu na ya ji ezi ka m bịa jụọ nwa gị nwoke ka mara ma ọ ya bụ jeneretọ m biko jụwa ya jụọrọ m ya ọ bụ na ya nwa bụ ya butere m ya ihe a sizin ka anyị na-agba ndị mmadụ na-elochi o biko jụọrọ m ya biko nna ọkwa Chikezie wa afa gị Chibueze nnọọ Chibueze chi gị ga-abụrụ gị eze maka na aha akpọrọ gị asa aha na-eso eso onye ọbụla chi ya bụ eze ihe ọma ga na-emere ya ihe ndakwasị ekwesịghị ịdakwasa gị mana biko tupu m aga n'ihu enwere ajụjụ m chọrọ ịjụ gị isi na ndị nebọ gị gwara gị na nwa m nwoke bịara na shọpụ gị jenareto efu ndị ahụ gwara gị na nwa m nwoke ha hụrụ ya ote anya ha ka o bụ jenareto ha gwa m kamara mụ na gị ma nwa gị nwoke chi bụ Ikechukwu anyị bụ onye ọwụ anyị mara ụdị ezu ochi mana ebe ọbụla efere ihe na-efu biko ama egbukwe mmadụ biko ama egbukwe mmadụ calm down wetu obi ịma na abịa n'akwụkwọ nsọ Kraịst rụrụ ọrụ ebube dị iche iche o mere ihe ịrịba ama dị iche iche n'ime ụwa nke o mekatawo ndị ọ na-emere ihe ọma ahụ atụgharịzie si mba na ihe ọma ahụ o megere ha na ọwụzi n'ike nke ndị mmụọ ọjọọ ka o ji arụ ọrụ a in fact na ọ gwọtaziri ọgwụ na ọ na-eji jams arụ ya bụ ọrụ ihe ebe m na-agbado ụkwụ ekwu na naanị na nwa m nwoke chọrọ gị bịa na shọpịn nọt ya gị conclude discuss ya n'ime onwe gị si na o nwere ike ịwụ ya ọ dịkwasị ọwụ ya na o nwere ike ịwụ ya amadụkwa mma ọwụ ya wụ kama na ihe m na-achị gwa gị na o nwere ike iwu anybody because as to trust nobody ụwa anyị nọ n'ugbu a ụwa ọjọọ ị ga-ahụ onye iche na ọwụ mmadụ gaghị ama na onye aha wụ onye nwụrụ anwụ mana eme nkwa m na-ekwe gị ya bụrụ ha na nwa m nwoke Ikechukwu bụrụle jenaretọ gị ọgụdefu ọdọkwa ka o dọkwara gị were okwu m hapụgo omume m hapụga nwa m nwoke ma were okwu a m na-agwa gị ugbu a because ihe m wu otu onye n'ime ndị apọstọl enweghị m ike ịgwa gị okwu ọjọọ jenaretọ gị nga ọbụla ọ nọ ọ bụrụ ha na ọwụ Ikechukwu nwa m jọ ndị eluigwe ajụjụ ha kpughe sị na ọnwụ nwa m nwoke bụ ya your generator is in the savings hand a ma ebutere gị ya biko na wetu obi ejigo m Chineke ayọ gị ya butere m ya ndị mmadụ elochi aha na biko eji m azụ onwe azụ nne m biko ya butere m ya biko Eburula mobe obe Jesu Eburula mobe obe
Jesu. Eburula mobe, obe, obe, Jesu. Eburula mobe, obe, obe, Jesu. All right, thank you very much. This is Chief Imo and his crew. We beg all of you to keep subscribing to our channel, Chief Imo Comedy on YouTube. As you do that, God will bless you. God will bless you. Hip, hip, hip. Hooray! We love you all.